na-etufughị oge m ga-eme ka unu mata ihe mere anyị ji wee gbakọọ n'ehihie a mụ na ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo ka anyị kwupụta ihe na-akpọtụ n'ala Igbo ugbu a. Ọ bụ na ile anya ịhụ na ihe gbasara sit-at-home nke bekee kpọrọ sit-at-home abụzighị okwu ọhụrụ n'ala Igbo. Kemgbe ụbọchị 9 nke Ọgọst afọ 2021 ka ya bụ okwu malitere mewe n'ala Igbo, bụrụkwa ihe otu akpọrọ Indigenous People of Biafra hibere ma nye ihe ole na ole mere ha ji wee hibe ya. Nke mbụ bụ na ha na-akwado onye ndu ha bụ Nnamdi Kanu nọ na mkpọrọ DSS kamgbe ọnwa Jun dịka gọọmenti etiti si wee kwupụta. Emechakwa anyị na-anụkwa kepụkepụ, ọ bụghị kepụkepụ ma sị na ha wepụtakwara akwụkwọ sị na ha enyobala anya bụ atụmatụ anya, sị na ha anaghị emezi sit-at-home aha na asịkwụsịgodi ya ruo mgbe Nnamdi Kanu ya apụta n'ụlọ ikpe n'ọnwa Ọktoba 21. Mana anyị nwa bụ BBC Igbo wee mee nchọpụta nke anyị wee hụ na kwa Mọnde ọbụla ndị mmadụ ka na-anọ n'ụlọ. Anyị gakwara n'ihu jụọ ụfọdụ si otu a apụtago kwuo ee anyị wahibere, mana ugbu a anyị si ụlọ kwụsị na ya. Okwu ọhụrụ n'ala Igbo. Kemgbe ụbọchị 9 nke Ọgọst afọ 2021 ka ya bụ okwu malitere mewe n'ala Igbo, bụrụkwa ihe otu akpọrọ Indigenous People of Biafra hibere ma nye ihe ole na ole mere ha ji wee hibe ya. Nke mbụ bụ na ha na-akwado onye ndu ha bụ Nnamdi Kanu nọ na mkpọrọ DSS kamgbe ọnwa Jun dịka gọọmenti etiti si wee kwupụta. Emechakwa anyị na-anụkwa kepụkepụ, ọ bụghị kepụkepụ ma sị na ha wepụtakwara akwụkwọ sị na ha enyobala anya bụ atụmatụ anya, sị na ha anaghị emezi sit-at-home aha na asịkwụsịgodi ya ruo mgbe Nnamdi Kanu ya apụta n'ụlọ ikpe n'ọnwa Ọktoba 21. Mana anyị nwa bụ BBC Igbo wee mee nchọpụta nke anyị wee hụ na kwa Mọnde ọbụla ndị mmadụ ka na-anọ n'ụlọ. Anyị gakwara n'ihu jụọ ụfọdụ si otu a apụtago kwuo ee anyị wahibere, mana ugbu a anyị si ụlọ kwụsị na ya na mgbe a ga na-emezi ya, mana ụmụ ka na-anọ n'ụlọ. Ụfọdụ n'ime ha kwuru anyị na-akwado IPOB, ụfọdụ gbakwara n'ihu kwuo si ụjọ mere anyị anaghị apụta. Mana achọghị m ịgaba n'ogologo okwu ahụ. Achọrọ m ka anyị lebanye anya n'ụfọdụ ihe ndị si na ya bụ sit-at-home, ma nke ndị mmadụ kpacha anya wee nọdụ, maọbụ nke ha kpacha nke ha na-ekwu. Ụfọdụ kwukwara na ọ na-agbagoju ha anya, ha ma akwụsịgo ya bụ atụmatụ. Mana anyị na-anọgasị kepụkepụ na-afụkwa ihe ndị a na-emebigasị nke pụtara ihe ụnyaahụ. Nke ụnyaahụ anyị furu na Njaba, anyị nụrụ akụkọ na Njaba etu ndị omekome si wee gaa wee wakpo ụmụaka na-ede ule WAEC maka na ha chọrọ ka ọ bụrụ ha sa ha laba, dịka akụkọ si wee kwu, ha sa ha laba na ha ekwesịghị ịpụta. Ma ọtụtụ ihe na-apụtagasị na kemgbe atụmatụ sit-at-home bido owuwe n'ala Igbo. Ya mere anyị ji wee sị ka anyị nọkọ n'ehihie ya ka anyị tinye anya n'okwu a. Ka m kwupụta ndị mụ na ha nọ. M ebido n'aka nri m, onye nọ n'isi. Ọ bụkwa gị ọkacha ndị niile na ebe ahụ, mana onyonyo a ahaziela mee gị nọdụ n'isi, mana ọ bụghị na ọ gị ọka ndị na ebe a. Kelee ọha na eze ndị Igbo. Mana ka m kpọpụtagodo aha ya bụ Chido
Ụzọkwelu ya bụ onye isi otu akpọrọ Igbo Ekunye na nkenke kene ọha na eze ndị Igbo. Igbo mma mmanụ. Daalụ. Eji m obi aṅụrị wee bịa n'ọgbakọ ka anụkwa n'ọnụ anyị ma kwalite nsị aka. Daalụ ụmụ Igbo. Daalụ rinne. Ọ na m sowe sọsọ usoro nwoke nke nwaanyị ga-asị na akpapụrụ ya akpapụ. Ọkaiwu achala ka m gaa na-akụ nke nwaanyị na ụmụ nwaanyị sokwa n'ihe a na-eme. Daalụ rinne maka inye m ịga n'ihu. Ngwa ka anyị nụ ọnụ ọmalịcha nwaada anyị na-ege enwe mkparịta ụka n'ehihie a. Aha ya bụ Chidimma Ibemere. Ọ bụ onye isi otu akpọrọ Chidimma Ibemere Foundation, ndị na-ahụ maka mwulite ikike dịara onye. Chidimma kene ọha na eze ndị Igbo. Ọha niile mụrụ ekele m na mmanụ obi aṅụrị n'ebe a taa. Daalụ rinne. Ka agakwazie n'akụkụ nwoke ọma nọ n'akụkụ ebe a. Okpu ga-amakakwa nna ọsọ afọ dị mkpa afọ ogologo ime. Onye na-eto ma na-eto aha niile a bụ ọkaiwu Paul Achala bụ onye otu IPOB. Ya na-anabata gị n'ọgbakọ a. Kene ọha na eze. Ndị Igbo daalụnụ. Obi dịchara mma maka na tata bụ afọ ịnọ ndị ọkaike Naijiria Nnamdi Kanu bụ mmadụ 28 nwere ndị ọzọ emere ahụ ndị anya amaghị ebe ha ma ndị ebubo ụzọ ha. Daalụ rinne. Anyị si gị kene ọha na eze ndị Igbo. Anyị ga-abịa n'okwu ndị ahụ. Daalụ rinne. Ka anyị malite, anyị nụrụ maka mwakpo niile mere ụnyaahụ dịka ndị mmadụ dochaghị anya ma ha nọrọ n'ụlọ ma ha pụta apụta. Nke gbawara obi bụ na ụmụ akwụkwọ na-ede ule aga n'Imo steeti ebe ahụ chụsasịa ha, gbaa ọgba tum tum ndị bịara ịhazi ya bụ ule ọkụ. Maka ụfọdụ ihe anyị nụgasị imekwara n'ụfọdụ ebe na mpaghara ọwụwa anyanwụ ụnyaahụ. Anyị ga-abịakwa na nnọrọ n'ụlọ nke taa, mana ka anyị tinyegodo ọnụ, kedu ka anyị bụ ndị Igbo, kedu ka anyị si wee rute n'ebe anyị nọ ugbu a kịta, n'ebe bụzi na ọ bụrụ na akanye sit-at-home ndị mmadụ achịrị ume n'aka na ha amaghị ma ha gaa n'ihu pụta na ndụ ha a ga-anapụ ha. Kedu onye chọrọ maka ibido na ka m bido n'ebe Paul Achala nọ. Ka m mpụta n'okwu maka ndị eburu tata n'afọ ịnọ gara aga. N'ịga n'ihu nsogbu dị n'ala Igbo siri nne, mana nke kasịcha njọ bụ enweghị ọchịchị na enweghị nchekwa. Abịa na-enweghị nchekwa aha, ọ bụrụzie na ihe a na-emezi bụ elezi anya nke ọbụla emere ebo nkarị. Anyị nwere ndị kpọrọ onwe ha gọvanọs, anyị amaghị ife ha na-eme. Anyị nwere ndị na-akpọ onwe ha senetọs, anyị amaghị ihe ha na-eme. Uwe bụrụ ya uwe dị n'ala Igbo. Ndị IPOB furu onwe ha n'ọnọdụ ha furu onwe ha ebe a na-ene anya, ndị a na-eche ka ha mezie ihe emezie n'ọnọdụ ihe na-akpọ odibo, ndị a na-eche ka anyị ihe ndị oyibo na-akpọ leadership nọ na-emegharị na-asacha ndị ọzọ efere. Obodo ya ị na-egwu ihe onyonyo afụrụ n'Imo steeti. Ihe onyonyo ahụ nke mbụ ajụjụ ihe a ga-ajụkwa bụ enyochakwara ihe onyonyo ahụ enyocha, ọ bụ n'ala Igbo, ọ bụ n'ugbo Hausa, onye sere, ọ bụ BBC Igbo sere, ọ bụ BBC Hausa sere, kedu onye sere unu? Ịchọka aza gị ajụjụ ahụ. Onye nta akụkọ anyị gara Njaba gakata wee kpọọ eze obodo ahụ
eze obodo n'ikwu eziokwu maka eziokwu ka eji maa BBC eze obodo ịchọ ka m wepụtara gị ihe o depụta eze obodo si ya mara na ọ hụrụ ndụ ya n'anya ya laghachi ya nwakwa na anwa wee bịarute ebe ahụ o kwukwara ya na Facebook live nke bekee kpọrọ Facebook live anyị mere ọ bụrụ na ị na-esonye anyị ị ga-ahụ na anyị ekwugo ka mpaghara ọwụwa anyanwụ dị n'ụtụtụ a achọrọ ka ị gaa kirie ihe ahụ amami na-aghọta ehe azago nri nke ahụ gaa n'ihu ọ bụrụ na ikpe ihe a na-akpọ ihe abụghị asị eze obodo si BBC West ọ bụrụ ihe a na-ekwukọrọ eze anyị ma otu esi abụ anyị mara ụfọdụ ndị aka ha eji maka eze ka eji ọta na asambodo ka ọ dị anaghị asambodo nke ị na-eme akpụna so nke aha dị iche ihe a na-ekwu bụ iji n'aka ọ bụrụ na iji n'aka okpuru onye agọchitere mmadụ chedo na ọbụla mana ndị akọ agba ebubo ịnọ n'ụlọ ụbọchị Mọnde mana ihe ka ọ na-adị mma ka mara ihe a na-ekwu abụ na nke onye na-ekwu jido n'aka maka ịmara ihe a ebubo ori na-adị mma onye ga-ekwe ya ọdịshọ jido n'aka hụ n'anya ọ bụghị asasị adịghị esi BBC bụ BBC igwe wee si onye na-agbasara BBC Paul Achala oge enyi wepụtara maka gị nwee eze ajụjụ eruola ka ndị ọzọ wee tinye ọnụ n'okwu chịkọta ihe ị na-ekwu asịsa gị biko ka ndị ọzọ wee tinye ọnụ n'okwu inugo ngwa daalụ daalụ rinne onye isi Igbo Ekune bụ Chido Ụzọ Okwelu kedu ihe ị nwere ike ikwu anyị gụpụtasịrị kwuo si atụmatụ sit-at-home ihe niile so ya nke ọma o ma nke na-awụ isi ugbu a kedu ka anyị si wee rute ebe a anyị nọ n'ala Igbo kịta nke bụzi na onye na-agazi n'ala Igbo ọ chịrị uche n'aka kedu ka anyị si rute ebe a daalụ nwanne m BBC ga-adị ọ dị mma so ihe ebe mụnwa bụ president Igbo Ekune and first of all Igbo Ekune wụ otu ndị obi na-anụ ọkụ maka ihe ọganihu ala Igbo jikọrọ aka ma ndị nọ n'obodo anyị Naijiria n'Igbo ebe niile dị na Naijiria ma ndị nọ n'obodo oyibo anyị ncha jikọrọ aka bịakọta ọnụ na 2014 wee bido Igbo Ekune wee sị ka anyị dozie obodo anyị na onye bie na-agba ọkụ adachụ anyị na-agba mbọ na-eme ka anyị so n'ajụjụ ị jụrụ ọ bụ ihe mwute na anyị na-afụ ihe na-emezi n'ala Igbo ugbu a ọ jọgburu onwe sigbu karịa nka ọ dị njọ nke ukwuu ile anya n'ala Igbo etu ife si aga n'ala Igbo ịfụ na ndị na-achị achị na-epụrụ anyị anya so ihe anyị na-enweta n'ala Igbo ihe anyị ji aka anyị emere onwe anyị ile anya na arụ iri gara aga ị ga-afụ na ụmụaka Igbo anyị na-agba mbọ ha nwa na-ejisi ike na ndị na-akacha eme ọfụma n'ule waye n'ule neko n'ule jam ihe ahụ ihe anyị ji aka anyị emere onwe anyị so kịta azụ ebido sit-at-home anyị fụzi ife si emebi anyị fụ ka esi afụbụ m onyonyo Paul na-asị na ekesishọn ndakọ ekesishọn ala Igbo mana anyị fụ onyonyo fụ ka esi asụ Igbo ebe ahụ fụkwa nke si wee chọpụta n'ala Igbo ka anọ apụtazi akwụsịzi ụmụaka fọm ije akwụkwọ kwamilele ule and onye nke gara ezam nke a gafee ọ gago and ọ dịghị mma anyị kwesịrị iwepụ aka enwe n'ofe ka ofe lọrọ alọ zuola anyị nri ọ dị njọ mana o nwere ndị nwere ike ịpụtasị na ọ bụrụ IPOB na-eme na IPOB asịgo ka akwụsịzi sit-at-home so mana ị nwere ike ịkụnye enwe mmiri mana ihe bụ nsogbu ụbọchị ị na-alụkwanye ya iko akwanye ihe a ka eji ata aka na ntị na-asị tupu emebe ife a ga-enyocha ọfụma chọpụta ebe a na-aga agawa so ọbụza na asịgo ndị mmadụ pụtarakwa mana ndị na-ekefa ntị nọ n'ụzọ nọ n'obodo na-apụtakwa kwụsịkwa ndị mmadụ
from ije afụgo ndị agba moto na village emesi maka Paul n'ọhịa si afọ m ebe onwe onye agba moto ya ọkụ onwe ndị agbara ọkada ha ọkụ ndị arụ na anwụ na-eji ụlọ ọgwụ moto adịrị ibuje ha nwụọ ndị Igbo a na-emesi ike na-eje ka eleta ihe eji enye ụmụazị ha nri onwezi ha ya eme anyị Igbo ebe anyị na-azụ afịa ahịa ka eji mara anyị mana anyị mechizi afịa ozi ihe anyị eri so ekwesịghị ị na-anya fụ na ebe ha na-eje ụzọ adịghị ya onye lelu nkịta golo egwu ife ntụpụka nọ na bie so anyị na-emepe onwe anyị ebe gọọmenti mesiri anyị kekwụsị anyị nwachizi aka anyị na-emesisikwa onwe anyị ikekwa ọ dịrọ mma ihe anyị chọrọ ọganihu anyị chọrọ ife dị mma anyị Igbo dị mma anyị nkịta anyị nọ na Septemba nkịta ka a na-ebido wee kwadowe wee na-agazi mgbe ekeresimesi ihe emeta kịta ga-ekwu aka ego n'ala nkịta kwụsịzi afịa na-azụzi onye na-ata ọkwa anyị nwa ike na-eme kịta na ọgbasara gị n'ọhịa si mana mgbe ihe a na-eme kịta ga-ebidozi pụtarazị ihe anyị ga-enwetakwa ori ya aka ndị ntọ ga-apụtakwa maka ndị mmadụ eri daalụrị nne so ọ ga-eji pụta ka ewepụ aka enwe n'ofe ka ọ ghara ịgha aka mmadụ ọ dịrọ mma anyị ka ga-abịa n'akụkụ dịka daalụ ka anyị jee n'akụkụ Ifeọma dịka onye isi Igbo Eku na-esi wee kwu ichere na ihe a isigo na ihe alụ atụpụtabụrụ banye ha ọzọ iche na ihe a ga-achịkọtanwu Thank you. Your sit-at-home, honestly. Network gị na-enye nsogbu nne. Network gị na-enye nsogbu. Chai. Ngwa hazigharịa ọ dị ka ya hazigharị teknụzụ gị maka ya da anụchi ihe ị na-ekwu onne. Ụnyaahụ mụ na ọnụ na-ekwuchitere IPOB bụ Imapa Afọ na-akpa ka ọ gwara m ha na aka IPOB adịrọ n'ihe ndị a ọdachi niile si na sit-at-home were apụta tata anụwa bụ biko gbanyetụ maịkị gị ọna nsị na ụnyaahụ IPOB ọnụ na-ekwuchitere IPOB pụtara kwuo sị na aka ha adịghọ na mwakpo niile a na-emenụ tụmadị n'oge sit-at-home a wee gakwa n'ihu wee gwa m sị m na sit-at-home ọzọ ga-eme tata abụ ụbọchị 14 nke ọnwa Septemba iji wee cheta mwakpo ndị agha Naịjirịa dịka o si wee gwa m mere na be onye ndu IPOB bụ Nnamdi Kanu. Ọ gakwara n'ihu kwuo maka ndị egburu na ya bụ mwakpo nke m si ana ọ ga-adịkwa mma ịnụtakwa n'ọnụ ndị agha Naịjirịa maka mgbe BBC News Igbo ebido amalitebeghị gosiwe onyonyo gbasara mgbasa ozi mgbe na-ajụ ya sị ya sit-at-home nke taa ọ bụrụ na ndị mmadụ ụfọdụ n'ime ha bi n'ala Igbo kwuo sị ya ha ejine maka ihe mere na Afara-Ukwu bịa gechie m ịpụ gaa gbata mbọ nri ọnụ mụ na ndị be m ya eri wee pụta gaa n'ihu pụta gịnị ga-eme ha ọ sị m na ihe ọbụla ha chọrọ ga-abịakwute ha ka o si wee gwa m wee na-ajụ Pọl nke a na-agaziri gị ugbu a sit-at-home a ọtụtụ mmadụ na-apụta na-ekwu na a na-amanye ha amanye na sit-at-home chọrọ itinye ọnụ n'okwu ahụ teknụzụ go na-enye nsogbu ngwa gaa n'ihu kwuo Chidimma eweniwe Chidimma anyị ga-ewere akara ekwentị gị kpọọ gị ka i wee kwuo okwu n'igwe But you know what come kita? Ọ dịgo mma mana ka Pọl za mma bịachi
ebe ị nọ. O ị ga-aza m ajụjụ ahụ m jụrụ. O ngwa ọkaiwu Pọl, ngwa gaa n'ihu. O ndị mmadụ na-ekwu na ọ dị ka na-amanyezi ha ka ha mee ya bụ atụmatụ. Ana m anụ ihe ị na-ekwu, gaa n'ihu. O ana m anụ, anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma ọfụma, gaa n'ihu. O asị m ị na-anụ m kịta. Ebu m ụzọ wee kọwaa nkata mụ na ọnụ na-ekwuchitere IPOB bụ ịmapa ahụ. O kwuru hoo ha n'aka IPOB adịghị na mkpakpa niile a na-ekwupụta maka sit-at-home kemgbe ha kwuchara ka akwụsị ya, n'aka ha adịghị ya. Mana ọ gakwara n'ihu gwa m maka sit-at-home nke na-aga n'ihu ugbu a, nke ị chọburu ikwutegwu okwu maka ya. Wee sị m nọọ iji wee lote etu ndị agha Naịjirịa si wee gaa wakpo dee onye ndu IPOB bụ Nnamdi Kanu n'afọ 2017. Mana wee jụọ ya sị ya na enwere ndị ga-apụtasị agaghị eji maka ihe mere na Afara-Ukwu gechie ha ịga chọrọ nri ọnụ ha maọbụ ịga mkpa ha taa, na ha nwere ike ịpụta. Kedu ihe ga-eme ndị ahụ? Gaa n'igwa m sị m na ndị ahụ na-achọ okwu na ihe ọbụla ha fụrụ n'ọkwa ha nwa chọtara ya. Wee na-ekwuzisi na nkata ndị mmadụ na-akpa ugbu a bụ na sit-at-home a dịka na mmanye ndị Igbo amanye. Wee sị gị na gị tinye ọnụ n'okwu, ị naghị ahụta ya dịka na ọ na-amanye sit-at-home a. Nke mbụ bụ na ịnọ n'ụlọ maọbụ ịfa ya aka n'ụkwụ anaghị amanye ya ndị Igbo amanye, kama na anyị ịfa n'ụkwụ ọbụla enwere ife a na-akpọ nke ndị bekee na-akpọ ticketing. Ọ bụ na ndị ọrụ ụgbọ akwụkwọ ha nwere ikike ịbịakwa na-etiketi ndị otu ha chọrọ ịrụ ọrụ na-asakwa ihe asụ onye gakwa n'ọrụ tata. Ka nwada ibe mere bụ ticha na mgbe NUT na ha je strike, enwere ebe ha na-akpụ na geti FGC ma ihe ndị ọzọ na-atụ aka na anyị ọrụ nke ahụ tiketi bụrụ ya aga na nke ihe isi na ọsọ onye nke mbụ bụ na ọ bụrụ ụmụ maka ịmapa afụmanda mbe nne ya anya ọfụma ifekwa na na-enwe okwere ihe dịka eziokwu dị na ikokwu maka ihe dịka eziokwu dị ya bụ ụbọchị e mere sit-at-home nke izizi mbụ na afa ụmụaka Nebonisa and the brothers maka na ịnọchiri n'ọnụụlọ from 6 to 6 ụmụaka wee si ndị nnukwu bagịrị ha sibe ha wee pụọ tupu sit akụọ jere ebe a na-arụ ọrụ. Ha arụchakwa ọrụ sis akụchakwa ha anatakwa pụta n'ụzọ ịmaba ha sitere ndị agha nke Naịjirịa nke n'ụgbọ mmiri nke ndị mmiri wee gbara ha egbe wee gbagbuo ofu onye n'ime ha wee merụọ ọtụtụ ndị ọzọ ahụ. Otu a ka ọ dịkwa kọmishọna Anambra steeti nke na-ahụ maka ala ihe dị mmadụ Pọl achara achọ m ka ị na-akpọ ihe chere enwe n'iwe. Achọ m ị na-ekwu okwu ọbụla ka ị na-ekwu nke a ga biko achọ m ka ikwute ihe ọ ga-abịa ikwute maka na onye ị na-ebo ebubo anọghị ebe a ịzachara ọnụ ya abịa bụ anyị. Ama m na-aghọta ichi ikwu ihe ọbụla kwuo ihe gbasara nkata ya na-akpọ ugbu a. Biko enwere ka ihe esi wee bo mmadụ ebubo ebe a abịa jide BBC News Igbo. Onye ahụ kwesịrị ịnọ ebe a ịzara ọnụ nke biko ọ ka esi eme nta akụkọ. Ịkpọrọ ndị agha ebe a isi na ha gbagburu mmadụ 4. Enwe ndị agha n'ebe a ya bịa zara ọnụ ha onwe ha. Biko nna biko ka anyị kwuo ihe dịala anyị ebe a nụwa maka na ọ bụrụ na ndị agha na ebe a ha aza gị ihe anụwa mana ha anọghị ebe a. Ya bụ na ihe ọbụla ikwupụtara ha ga-asị
na anyị nyere sọsọ unu ohere ka unu kwuo na anyị nye ha ohere. Ihe na-akọwa bụ otu ihe si wee kwụrụ na ndị mmadụ enweghị ntụkwasị obi n'ebe ndị ọchịchị nọ. Onyanwa mere IPOB ji amanyezi ha. Ịzabekwa ajụjụ ahụ. Nka ga-abịakwute gị. Otu ụbọchị si kwụrụ na ala Igbo. Ọ bụrụ na ijebe n'ala Igbo ka nkụzi ya, ọ bụrụ na ị na-eje n'ala Igbo, ị ga na-afụ ebe dị nchekwa nke kacha njọ para mpụ na-eme n'ala Igbo ụbọchị ọbụla, mana ije gbadoro ebe niile para mpụ na-eme n'ala Igbo. Ndewo. Daalụ. Enwere ndị karịa na Borno. Enwere ndị nchekwa ụzọ niile n'ala Igbo karịa na Zamfara. Enwere ndị nchekwa ụzọ niile karịa Katsina. Mana gịnị na-eme echikwa Katsina na nna anyị eme kedu ezi ka ha si bụrụzie ndị ụfọ kedu ebe ha nọsi ma ndị akpọgbụ eme. Ndewo, ọ bụrụ na ị gere m ntị ọfụma, ihe mbụ ụzọ wee kwuo bụ na ịmapa afụ si n'aka IPOB adịrọ n'ogbugbu. Ọ bụrụ na ị gere m ntị ọfụma, daalụ rinne ka anyị gaa na netwọk gị adịchaghị mma, mana daalụ rinne ihe anyị ga-eme ewe n'iwe na ihe anyị ga-eme ka anyị wee nyelụ gị aka ka anyị weta akara ekwentị gị ka anyị kpọọ gị ugbu a. Biko onye teknụzụ kpọọ akara ekwentị Paul Achala, kpọkwuo nke Ifeọma ma ọ bụ na o nyere nsogbu ka anyị wee gaa n'ihu wee nụ ihe ọ na-ekwu ọfụma. Nna o daalụ rinne ka anyị gaa na ebe Ifeọma nọ. Ifeọma, o nwere ajụjụ njụbụrụ gị mgbe teknụzụ gị na-agachapụ. Njụọ sị kedu ka isi wee hụta ihe niile a atụmatụ sit at home na mkpamkpa niile so ya ugbu a n'ala Igbo. Thank you. Daalụ rinne. Ihe m kwuga bụ ị na-anụ ihe m na-ekwu kịta? Anụmanụ oge n'ihu. So mgbe e bidoro the sit at home about 5 weeks ago, onye ọbụla mere comply, onye ọbụla chọrọ ịnọ n'ụlọ because I believe that ihe na-aga n'ime obi ndị mmadụ bụ anyị chọrọ inye solidarity, ihe ndị oyibo na-akpọ solidarity. Anyị chọrọ inye nkwagide maka Maazị Nnamdi Kanu, onye nọ na mkpọrọ DSS. And that first day, the impact they felt across the southeast. Mana otosi agazi kita ona dim ka akaba nigoya odirozi ma I mana I nile no for the side of justice, but I feel that ogadim mana a review this sit at home because I want to make it easier one. Kezi nke wu anyị chọrọ idizi ka ndị anyị na-abara mba. Ị chọrọ ka ndị mmadụ hụta gị as something, then at the end of the day ndị nke gị ị na-eme ha oppress because mụ wakwu nke a the silent form of oppression. Asịrọ m na your stand ima to show solidarity adịrọ mma, but ke review godo ya. Why not eshi ọbụla Maazị Nnamdi Kanu ga-aga na court? I need a sit at home or one boy, or maybe a review or once a month. Dika Ogachibo Kuro. Osina ndi Igbo ndị na-azụ afịa, ndị Igbo ndị na-ere ihe. Kezi nke our economy got affected because of a particular style. Maybe I chọrọ ka sit at home or because I need mana ndị share diro up and during. Then it the opportunity dealing with Iowa. At the end of the day, all Iowa na bear the brunt. Okay, keep that on source of southeast. Yesterday, no movement. Today again, no movement. And when he what happened for na Saturday Friday, no movement. Casey the point. I just Maria. So my own submission would be cool. Over that they made a review and. Another problem, I think it was the second week. Anyway, part of IPOB it has been suspended. Namely, she go the sit at home. Another part, who told you when you were again, nobody should do that. And anyway,
my own thing, the fear of the unknown. After all, I think but it's just the fear of the unknown. Can't get make it a matter about Obrona issue yourself. So Obrona, most people are in Iputa because the average Igbo man they go do very, very strong-willed. But ndị mmadụ na-agbabụzi ibe ha, ndị Igbo one nine na-agbabụzi mmadụ atịbe na let us stay at home ka mmadụ ghara inwufu. So all him chọrọ add na ihe jụrụ biko. Thank you. Tupu m hapụ gị, ụmụaka na-edehọ English dịka onye nkụzi bụ onwe ka ihe a ga-esi metụta ha, ụmụaka na-edehọ ule WAEC English. Of course. Marakwa na tata na-ekwesị idekwa chemistry. Yes, WAEC. yes. Like na school line, they just sit at home thing video on the illegal. So in school line, we eating a boss at strategic positions, umwaka bani habia day exam. But in the okay, strategic position one, in the madigation na paper track give bia onye chori the exam. Are we not the ones being affected by this whole thing? Now, yesterday, after the video, Njenje ebe achụpụsịrị ụmụaka na-ele exam. I chokwara ka Igbo diri the go like the most industrious, but here one getting such authority kind of amazing affect in a negative way. So please, Uncle Paul for na adequation no nalibo adequation no. I don't feel that is fair enough because name a good jury. Why must it be done? More nalibo, more obura libo. Are we not human beings? Or nanya buro madu? Don't we have human rights? That's my own submission. So most times, during a putakita, say the substance of merino. You are looking for source of who said Omereme with the question Omereme and Odiroma. Thank you. Ndewo. Ka anyị gaa n'akụkụ onye isi Igbo ekunye ịnụgo ihe nwada Ifeoma kwuru nụkwa ma nke Paul achara kwuru nụkwa nke m kwuru dịka mụ na onye na-ekwuchitere ọnụ IPOB bụ Emapa afọ Okpata. Ọ na-ekwu ha n'aka IPOB adịghị ya. Ọ na-ekwukwa na IPOB ekwuola sokwusi sit-at-home nke Monday n'aka ha adịghị ya. Mana ya bụ ihe ka na-aga n'ihu. Kedu ka isi ghọta nke a? Okay, thank you very much. Ndewo. Ama m na ọ sị n'aka ha adịrị ya, anyị adịgo nke ha. Mana because maka na ha nwa ụzọ wee si na ya ebido ịnọdụ n'ụlọ ka anyị na-eje ọrụ ọ na-eje n'azụ ahịa. Ha nwa ụzọ PTA. So ha nwere moral obligation a na-ekwe n'oyibo ịkwụsịkwa ya. So because anyị na-achọpụta kịta azụ na enwere ụdọ tibili etibi bido n'isi IPOB na ndị IPOB nọ na ụzọ nọ na streeti ụdọ etibigo so that ekwuo ofu ihe then ndị ọzọ emekwa ihe ọzọ. So because nọ ha nwa bụ ụzọ wee si ka apụta mebe ya bụ ife ọkwa ha nwakwa ga-esokwa nye aka kwụsịkwa ya. So ọ dịrọ ozuru oke isi na aka ha dị ọzọ ya mba ikunye nwere mmiri chekwarịtakwa ya iko ọ ga-esi edebe ka nwee nke isi kịta akwa ka m na-asịkwa maka ihe Paul kwuru maka ndị nwụrụ na-ekwu afọ anyị zeko ana m ekpe ka Chukwu na obi ya na ndokwa maka na Igbo ekunye ụfọ ndị Igbo niile ọ na-ewute anyị na onwenye Igbo nwụrụ na onwenye Igbo furu efu. So Chukwu biko na mkpụrụ obi ya na ndokwa mana anyị amaje n'ọgụbe Chukwu isi na-awa anyị amaje kụwa isi na wọl maka na ihe a ha na-emezi kịta ekwesịrị ka ha bụrụgodo ụzọ negodo ebe ọ ya eduje anyị tupu emebe ya maka anyị jizi onwe anyị kesịrị onwe anyị abụ na ozie na anọdụrọ mma ama mgbe okwu bụ maka ndị na-achị achị na ndị uwe ojii kwesịrị ịnọ nye aka mana anyị ma maka mgbe eme ensas na anyị maka ụbọchị sitere kịta n'ala Igbo onye ọra na-agazi egwu mana anyị jiri aka anyị
kwụsị ịzụ afịa, kwụsị ije akwụkwọ, ebe anyị na-eme ọfụma, ụmụaka anyị na-eme ọfụma. Ndị ụlọ anyị enwe aṅụrị, ọ ihe anyị chọrọ ka anyị mee onwe anyị. Ọ dịwa mma, so anyị kwesịrị ịkwụsị ya. Ndewo. Tata anụnwa dịka mụ na unu nọ ebe a, anyị enwetaghị akụkọ na agbala egbe na-emene dị n'Enugu. Nweta akụkọ na egburu mmadụ 3, anyị ka na-enyocha ka anyị mara ndị ọ bụ egburu n'Ọlụ. Ya bụcha akụkọ na-abata, anyị ka na-enyocha maka na anyị anaghị ebupụta ma ọ bụrụ na anyị enyochabeghị. Mana a sị m ka m kwupụta ya tupu m jụọ Paul achara ajụjụ ọzọ m chọrọ ịjụ. Ifunanya bụ mkpamkpa ka na-akpa n'etiti Sit-at-Home ọzọ etinyekwara taa. Paul, mgbe na-ewejere gị ajụjụ a dịka onye isi Igbo Eku na-esi ekwu sị IPOB, eziokwu na unu kwuru na aka unu adịghị ya, mana unu ka nwere ihe unu ga-eme iji wee hụ na ihe a kwụsịrị, na ọ dị unu n'aka. I kwetere nke a? Ọ bụrụ na ị kwetere, kedu ka unu ga-esi wee mee ka ndị mmadụ nwekwe ntụkwasị obi otu unu si wee pụtakwuo si na akwụsịghị ha nwee obi aka ha pụta wee mee ihe dịrị ha ụbọchị Mọnde ọbụla? Gaa n'ihu. Paul, ka na eke ịchọ ka anyị kpọọ gị n'ekwentị, maka akara ekwentị gị ka nna chi wepụta ka anyị kpọọ gị akpọ ka ihe ị na-ekwu wee ka ọha na eze wee nụ ihe ị na-ekwu ọfụma. Kwupụta okwu. Ọ bụrụ na ikwu ọ bụrụ oke n'ọrụ ndị IPOB ichekwa ala Igbo ebe nwere gọvanọs, nwee polisi, nwee amị, nwee ihe niile. Oke n'ọrụ mana ọ bụrụzikwa na ndị a chọrọ ka ha were nchekwa ala Igbo na ihe na IPOB n'aka, IPOB ga-akara akpọ narịa. Ma ọrụkwa ma ihe ọrụ ndị nchekwa n'ọchịchị onye kwuo uche bụ ime na ịhụ na nchekwa akụ na ụba dị mma, ma na-eme protest, ma na-eme ịbanye aka n'ọnụ mgbe niile. Ọrụ ndị nchekwa abụghị nọ gbaa mbọ na ihe niile na-aga n'anya ya esi were kwuye. Ọ bụrụ na obodo oyibo ebe nke na-ekpe ikpe, ọ bụrụ na ị chọrọ ime njegharị iwe ịgba gọọmenti, polisi nọrọ ya gị na-emere ụmụnụ ihe uru na-eme. Onye gafere na ihe ọbụghị ihe unu kwu, ndị polisi mene nwụrụ ya maka na ọ bụghị ihe akụ n'uche were sị na ihe unu chọrọ ime. Oke na ọrụ ka ọ dara ndị gọvanọ, ndị polisi ma ndị amị ichekwa ala Igbo. Ozugbo na ha ga-amenwuzie agwa anyị maka agba mbọ anyị mobilize ụmụazị akpọpụrụ ụmụ Igbo echekwaba be anyị. Enweghị nnukwu ihe adịghị, ọ bụghị nnukwu ọrụ, mana nke bụ eziokwu bụ na anyị nwere ekwugo na IPOB ekwugo ha ndị na-akpọ akụbe na ego aja na ntị onye ọbụla na ha akwụsịgo onye ọrịa nọ n'ụlọ ụbọchị Mọnde. Ndị na igbe kwezi ha nchịkwata sịba anyị ga-enyere ha aka hazie dara n'ụzọ ka ndị polisi ma ọ bụ ihe na nke ọzọ dị ibe ịgba elu na-egosi ọ bụrụ na akparị kamgbe ma ụrụ na-akpagharị kamgbe taa enwego onye so ụlọ ya mba. Ọ bụrụ na kparịcha ala Igbo niile achakọ mkparịkara ebe niile n'ụzọ ọ bụrụ ebe niile ka anyị na-aga Paul achọla obodo ebe tọrọsara anyị ga-emere anyị echekwala ala Igbo, anyị ebuwe nsogbu adụ anyị nwere ụmụaka umede agaghị anapụ mmadụ $1 n'ọdịnihu. Echekwa ala Igbo adịrị n'udo. So ka ha hapụ ịga na-etinye ihe ọzọ na ebe obodo aka ha sị na ha amajigo ịnọ n'ụbọchị Mọnde. Ihe ọ dịziri bụ ndị nchekwa ịpụtazi afọ onye na-asị mmadụ ya asị onye ahụ onye ka ebu onye dịrị gị. Ọ bụrụ ihe otu esi eme ọrụ otu esi eme. Daalụ nne. Enwere okwu ikwuru ebe a m na-achọ ka m tụghachiri gị. Ikwuru na ọ dịghị ọrụ IPOB ichekwa ala Igbo, mana echetara m na otu IPOB
hibere otu nchekwa ha kpọrọ ESN. Kwuo na ihe ha ji wee hibe bụ onwe mkpamkpa ọbụla na-akpa anọ na ọ gị ji ọnụ gị wee na-ekwusi na ọ bụghị ọrụ IPOB. Eche m nwere otu nchekwa unu hiwere si na nọọ iji wee memi na mkpamkpa ọbụla na-akpa n'ala Igbo. Gịnị meziri na ya bụ otu nchekwa ahụ anaghị azọpụtanwu maọbụ pụtakwazie nyere ndị mmadụ aka, ndị a na-agba ụgbọala ha ọkụ, ndị a na-achụsasịrị ebe ha na-ede ule na ndị otu ya? Ndị nchekwa nke a na-akpọ ESN bụ traditional polisi nke omenala anyị, maka omenala anyị mere mmadụ iche ihe n'abalị ubi mmadụ. Otu esi nwee sharia polisi n'ugwu Awụsa ka anyị ji nwee ESN bụ onye dara iwu jiri efe balụ ubi mmadụ ịma na ọ dara nnukwu iwu kama ebe ndị nchekwa ESN nọ n'ime ọfịa na-echekwa ime ọfịa anyị. Ọ bụzikwa na ndị gọvanọ ọzọ anaghị esi na ike adịghịzikwa na ha ihe emeguzi ihe dị ya, ha akwa ya akpọpụta ụfọdụ n'ụzọ, ha pụta n'ụzọ akụzi onye ebe echi otu ha apịaghị oge dị ntị ihe ọkụ dị ntị oge eme. Mana otu o si wee dịgodu ihe sted bụ ndị nchekwa otu aha ndị sharia polisi si wee nọ n'ugwu afọ na-eche maka ndị bụ obi a na ndị bụ anụ ezi na ihe ndị ọzọ. Otu a ka ihe esi nọ na-echekwa ndị Awụsa, ndị Fulani ji ehi wee na-agbapụ ndị mmadụ, na-agbapụ ụmụ nwaanyị n'ike, na-egbu ndị mmadụ, na-atọrọ ndị mmadụ atọrọ, na-eme ifere na ọhịa aka ihe esere na ọbụzie na ndị be anyị abụzi ume adọta ha ga-echebata mmiri be anyị. Anyị bụ akwanụ a ga-akpọtakwa ụgwọ etiekwu aka ogidekwu ọzọ ndị mmadụ akpọtazie ụzọ nwa ọrụ nchekwa adọrọ. Daalụ rinne. Ifeọma, ajụjụ ọzọ m na-ajụ na-agara gị, mana tupu m jụọ ka m kwuo na abịa na ihe gbasara ọchịchị, echetara m na mgbe a na-ekwu okwu sit-at-home a n'izuụka ole gara aga, na ndị gọvanọ ọwụwa anyanwụ kwuru sị na ndị na-arụ ọrụ tụmadị ndị ọrụ gọọmenti na-agbakwa ndị nọ na steeti ha onye ọbụla pụta gaa mkpa. Ụnyaahụ anyị fụkwara ka gọvanọ dịka Obianọ pụtakwara n'ezi iji wee kwado ndị mmadụ sị ha pụta na onwe ihe na-emenụ, inye ha obi ahụ ha eji wee pụta onwe ihe eme ha. Ifeọma, ana m ajụ gị ihe Paul Achara kwuru si na enweghị ezi nchekwa na ezi ọchịchị n'ala Igbo, kwenyere na nke a? Ị nụrụ ihe m kwuru? Teknụzụ, ị nụrụ ihe m kwuru? Ngwa ka nje hazie teknụzụ gị ọfụma, o hazie ya. Igbo ekunie za anyị ebone ndị ọchịchị ala Igbo na ha anaghị enye ezi nchekwa, ha anaghị enye ezi ọchịchị. Ifeọma ya alaghachite ebe ị nọ, o teknụzụ gị ka na-enyetụ nsogbu. Ngwa kwuo okwu ka mma ma ngwa gaa n'ihu. Igbo ekunie ewe n'iwe, ị ka ya etinye ọnụ n'okwu a. O ngwa gaa n'ihu Ifeọma. Ngwa Igbo ekunie biko kwuwe. O sorry. Daalụ nwanne m. Daalụ. Anyị maka Naijiria sitere, and anyị maka ndị Igbo sitere, and anyị ma na ndị Igbo abụrụ ndị na-eche ka gọọmenti meeleva mfe. Anyị ji aka ya alụ ụlọ ụka, anyị ji aka ya alụ ụlọ akwụkwọ, anyị ji aka ya alụ afịa ebe anyị na-azụ afịa, anyị ji aka ya edozikwa okporo ụzọ, anyị ji aka ọgwụ na vileji anyị ji aka ya gwa ya ala onwe anyị anyị na-emere onwe anyị. So anyị na-eche gọọmenti. Anyị ma na gọọmenti nọ na Naijiria adịghị eme ọfụma, anyị ma. And etu Paul si ekwu na ụlọ ike ajọzi gọọmenti nọ enyezie IPOB ike ka ha chịrazie, echere m nọ ihe kwesịrị egosi, maka na nke mbụ bụ na onye Chukwu na-echekwa onwe. So nke si nọ etu nsi weta ụta bụ ibido ihe enwero kọntrol ụzọ ọsọ ebidogo na-ekita etu inye enwe iko ụbọchị eze na-atakwanye ya iko. So ebe a ka nsogbu si wee bata, ebe mmiri si wee bata n'opi mkpọ, ọ ihe kwesịkwa ike ime eme. So ebe ọ bụla ha bidoburu ihe, ha kwesịkwa ike isonye aka fụ na akwụsịrị ya. Ọ dịghị enough imepe ọnụ si mba anyị mega announcement, mba
ọ dịrọ mma ọ dịrọ enọ ha kwesịrị ike ndị otu ha esorokwa nye aka na ndị mmadụ pụtara mkpa bikọsi ihe bụ ihe anyị na-emere onwe anyị maka anyị na-emegide kịta ada ọ dịrọ mma mgbe anyị afụ effect of ihe a kịta onye ọ na-ekiti ya hei n'ala Igbo onwe anyị ka anyị na-eme anyị makpụzi n'ala ke onwe anyị ahụ ihe ndị ile anyị emenwụrọ ndị Igbo ka anyị jizi aka anyị eme onwe anyị kịta and anyị maka market forces si eme ebe ileta ihe ejiri nri enweghị social welfare na Nigeria so anyị ha zụtara n'afịa ka eji eri nri mana ọ na ịzụrụ afịa anyị nọlụbeghị na-eru ughele onye ji ọkụkọ ji ụkwụ zọta elu elu ọ na-alịkasị ya n'arụ na-abụ ya so isi kote ọgba ya ihe anyị omume adịrọ mma so ha kwesịrị isonye aka isi na gọọmenti ya abịasị mee mana gọọmenti kwesịrị inye anyị mana gọọmenti eji gọọmenti wee dị ọ bụrụ ihe niile dị mma na-eme etu o kwesịrị n'ala Igbo anyị enwe ebe ọ bụ taa mba amanwe anyị enweghị mgbe gburu ibu because interest adị protect onwe ọ maka na obodo adịghị mma ụmụ ọganizeshọn ajụgo na-apụta ka edozie ebe anyị ka be anyị dị mma ọ bụrụ na anyị na-azụ afịa ka ego na-abata n'ala Igbo ụmụaka anyị jechaa skuul pụta ka ha nweta ọrụ onye nọrọ dị oriju afọ zuo ike maka onye na-eriju afọ ana nwezi ohere iji ememe okwu na ụka akwara ihe a na-achọ. Ndewo Ifeọma tinye ọnụ n'okwu. IPOB si na ala Igbo enweghị ezi ọchịchị na ezi nchekwa. Eziokwu na right from mgbe amụrụ na early 90s, this has always been the issue, you know, and I see anyị nwere ezi ọchịchị. That's why I na try hard every 4 years imam onye dị mma ga-etinye, and ọ bụ a general problem. But ihe m chọrọ add na this thing bụ like Uncle Chibo kwuru, ọ bụrụ na onye ọbụla nọ na Nigeria na dị affected by this sit-at-home, obi karị dị m mma. But ịhapụsiri ya also in the southeast, for me ọ dịrọ balance. Ihe m na-ekwu ọ bụrụ ihe ọjọọ isi na ịchọrọ, as in maybe ịchọrọ honor the memories of ndị lara na ndị agbagburu some time ago. It's something, it's part of humanity to honor their memories. But nke a na-emezi ka oke unu tinyere sit-at-home na-asịzikwa kịta na ọ bụrụ na nwa nwee the powers to stop it. Aghọtazi m ihe m na-arịọ, ọ arịrịọ ka na-arịọzi kịta because netwọk teknụzụ daalụ. Netwọk gị anaghị emere ka anyị n'ihe ọbụla ị na-ekwu. Ka anyị gaa na nke Paul achara. Ndewo, anyị ga-alaghachi. Onye ọbụla Ifeọma IPOB leadership achala ifugo n'ihe Ifeọma na-ekwu. Ọ bịaghachigo. Anụbago m isi ị na-arịọ ọchịchị IPOB ha mezie ebere ọkụ ya. Ngwa Paul achara zanụ, a na-ayọ unu mezie ebere. Gị nwa bụ Paul achara ichere na mfanye ụkwụ a chere ngwa ịzacha ya ka ndị ọzọ chọrọ eji. Ndị IPOB ejigo aka ha si mba enwe ihe dịka sit-at-home on Monday. Ike ọzọ na ha ka ibe like asị m dịka ichie na-ekwu, ichie ị ga-aghọta ife a, ị ga-aghọta ya ọfụma. Ihe ga-eji ghọta ya bụ na ị ga-aghọta ya na ndị IPOB metara anya ọkpụrụ na ejegharị iwe ndị amị agbagbusie fa, ndị amị na ndị esi agbagbusie fa, eme nke ọzọ. Ha sị oke ndị otu anyị niile, ndị niile fụrụ anyị n'anya, ndị na-akwado anyị nọ n'ọnụ ụlọ ụbọchị dị otu ụbọchị dị otu a anọchi atụ ụlọ ha pụtakwasị ngwa ihe mere onye ọnọchi ya kwasị mere ike kewakwara onwe ya mere ihe ọ na-eme. Anyị
nke na anyị bụ ebe esi nke fa anyị nwere adịghị ọgbọ anyị mụtara nwa na-apịwa ọnụ ọgbọ anyị bụ ka a ga-ebu nsogbu niile n'ala Igbo orika ire anya si na ihe a na-ekwu oge nke ọzọ oge gerisi kedu ebe ebubo akụ nọ ọkwa gọvanọ n'ọgwụgwọ ha makọtara asị ha tinyere ebubo akụ kedu ebe ebubo akụ nọ ụmụ soro emere nke a emere nke ọzọ kedu ebe ebubo akụ nọ a na-akpọ IPOB kedu isi ebubo akụ kedu ebe ọ nọ kedu ebe ha nọ so ihe anyị ga na-ekwu bụ ihe anyị ga na-ekwu bụ ebutere n'ọdịmma ala Igbo ihe anyị ga na-ekwu bụ ka Chineke anyị nwee ike ndị Igbo niile ha bụzie ndị gọvanọ maka na enweghị ihe eji ha eme anyị nwee ike dịka ada anyị si wee yọ anyị nwee ike ma anyị etinyere onwe anyị aka hapụzie ihe gbasara ndị gọvanọ ọwụwa anyanwụ ma politishan ha ma nke niile tụle ya n'azụ ọtụ ọbụla anyị ga-anọrọ anyị kwere na-agụ n'ofu him shit si na enweghị ihe gbasara anyị na gọvanọ ha nọrọ na Abuja anyị nwa n'ọnụ ụlọ were aka anyị ebe anyị nwere na IPOB na-eji ụbọchị oju ha a ga-afụ ka ndị otu Igbo wee kulie nwa ife niile ha ga-anọkọta were aka anyị na-ahaziri onwe anyị ala Igbo ihe a na-rapụzie ndị nke ọzọ ha ụlọ ihe dị na-ekwu na-efegharị maka nke bụ eziokwu bụ na ka mgba eziokwu ihe ga-ajụ ke ndị ọgbaghara a na-eme abara uru ọkwa ndị gọvanọs ihe o ji abara uru bụ ha nche emechago nke a na-akpọ sekuriti vote ha increase bọjetị ha na-egbogotego ma ndị polisi na ya ma ndị amị na ya a na-echa extra allowance enwere ego a na-akpụ echaghara maka na ọgba aghara ihe mbụ ozi na ihe mere na IPOB ji jiri aka ha kpochapụ ịnọ n'ụlọ ụbọchị Mọnde niile maka ya ahụgo n'ọha maka ọ na-abara uru ha nwere esizie n'azụ na-amụghị ụlọ ọkụ na-asị na ọ na-IPOB mana anyị mara na ọ na-abara uru bụ ndị gọvanọ na ndị sekuriti nọ n'ala Igbo maka gịnị mere ọ na-azara a na-enwe nsogbu ha na-anara ego na Abuja chere agwana nga ebo n'onye ọbụla ebubo ọba a ịbụ oke iwu ọ na-agbamgharị otu isi ebo ndị mmadụ ebubo ma ị na-akpa nkata n'ọha mana chere ka m jụgodo gị ihe m chọrọ ịjụ gị nna dịka ị chọrọ ịza ajụjụ ịbụ na ebubo ịma na onye ị na-ebo ebubo ama nnọ ga-eso ọkwa ịbụ onye ọka iwu biko ihe ọzọ m chọrọ ịjụ gị nna chere ihe atụmatụ sit-at-home a ihe atụmatụ geenụ ntị na agwago m gị ka anyị si eme ebe a n'ụwa ị nweghị ike isi na mmadụ jere nara ego tinye n'akpa ị nweghị ike ikwu ihe ahụ ebe a chere m na-ajụ maka atụmatụ sit-at-home a chere ka m jụọ gị ikwuo n'ihe i kwuru m na-ekwu ebe ọ bụ na ị na-ekwu na o nwere ọ naghị abara IPOB uru tata unu tinyekwara sit-at-home ọzọ mana i kwuru na ọ naghị abara unu uru i chere na sit-at-home a na-enye unu maọbụ na-enyere unu aka n'ihe unu na-achọ i chere na atụmatụ sit-at-home a maka na ijigo ọrụ gị kwuo na ọ bụkwanụ IPOB na-erite uru sit-at-home mana IPOB tinyekwara sit-at-home ugbu a n'agbanyeghị mkpamkpa niile so sit-at-home i chere na ọnya bụ ụzọ dị ihe bekee ga-ekwu achọghị m itinye bekee ihe ndị Igbo ga-ekwu siri ike IPOB ga-eji wee mee gịnị mee ka anụ olu ha na ihe ha na-achọ IPOB na-ele anya bụ ihe a na-ele anya bụ IPOB ihe kwa IPOB n'ihu dị ka a sị gị na-ele mmọnwụ na-ele olu ọ bụrụ na ị hapụ ide olu mmọnwụ apịa gị ọ bụrụ na ịsọfa mmọnwụ ide olu anụcha m ihe kwuru nna ihe anyị na-ekwu bụ ihe IPOB bụrụ na ya bụ na-ele mmọnwụ na-ele onunu ọ bụrụ na ịsọpa mmọnwụ ide onunu ịrapụ iso onunu ma abịaghị mana abịa na ndị ọgba aghara na-abara uru bụ ndị gọvanọ ọzọ n'Igbo maka na enwere ego ha na-eweta na-akpọ sekuriti votu enwere ego a na-enye ije na Abuja ọ dị official ọ dị on record na gọvanọ ọbụla na-enweta sekuriti votu adị otu aka ọ dịkwa ndị nchekwa mgbe ọbụla e nwere ebe a sị na e nwere ọgba aghara a ga
fuel na moto ha ọmọdụ ga-enweta kọntraktị ịgbanye fuel a ga-egotere ha moto ọhụrụ ọmọdụ ga-enweta kọntraktị igote moto ọhụrụ ahụ a ga-eme nke ọzọ ọmọdụ ga-eme ya ọ bụghị nke a na nwee nke na-aka n'elu ọmọdụ ga-eme ihe ego gọọmenti ka a na-expect ego gọọmenti ka eji eji mechaa ihe ndị niile a mana ịzabeghị m ajụjụ m jụrụ gị nna asị m gị ikwugo ikwu maka sit-at-home onwe na-ajụzi gị si gị sit-at-home ma ị chere na ụnyaahụ bụ ụzọ kachasị mma IPOB ga-esi wee weta kịta ịfụgo mkpamkpa niile na-apụta na ya fụkwa ka esi ebu unu ebubo onwe ndị kpọrọ anya ụnyaahụ si na IPOB aghọwa na Boko Haram South East m na-agwa gị m na-ekwu otu ịma anyị bụ ndị nta akụkọ a na-ezitere anyị ozi a sị na mma ajụdị gị ya gịnị ka iji chọọ ka mgbọpụtawa aha onye ahụ n'onyonyo ama agwa gị kọment seshọn anyị ama agwa gị ihe ndị mmadụ na-ekwugasị ya ka m na-ajụ gị o ruo one mgbe unu ga-eji wee leba anya n'ime sit-at-home anụ anakwa ha bara anyị uru ka anyị chọba ụzọ ọzọ anyị ga-esi wee kwupụta ihe anyị chọrọ ama m na-aghọta ọ ajụjụ a ka m jụrụ gị mana ị chọbeghị ịza m ya ngwa chebe maka ya ewe n'iwe chebe maka ya ka anyị gaa na Igbo Ekunye ajụjụ achọ nke ịza m ya biko nya chịkọta ka ị esi wee za m ya biko o ka m jee na nke Igbo Ekunye enwere ihe ị gwara Paul Acha isi ya na ikwete n'ọha nwa bụ ihe malitere ha na ikwetekwa n'ọha nwa nwere ike ịkwụsị ya ị nwere ike tụpere ha azụ ụzọ ichere ha nwere ike ịkwụsị ya maka na ajụrụ m Paul Acha si ya nna asịkwa na ọnụnwa nwere ike imenwe ha okwukwa nke o kwuru mana mụnwa chọrọ ka ịkọwatụ ihe ụzọ ahụ ichere ha ga-esi wee kwụsị ma eme ka ndị mmadụ na-apụta ụbọchị Mọnde ghara ị na-atụ ụjọ. Ikwu amaghị ibe isi ya ihe Paul na ndị otu ekwesịghị ime ebe ọ bụla ha bidoro ha nyụrụ arụ n'isi afọ na atazụ na anyị bụkwa inyekwa aka gwakwa ndị otu ha gwakwa ndị na-ege ha ntị wepụtazie ndị ya eso kwụsị ndị a na-akwụsị ndị mmadụ ma ịpụtazi apụta maka ndị mmadụ na-atụzi egwu ịma na a sị na onye anụ gba ọfụsi obodo ijiji ya na ọsa na-eme anọ ihe na-emezi kịta so ha kwesịrị ike ikwu n'ọnụ na because ha kwubu na ya enwe sit-at-home then ha send ya ndị otu ha enforce ya and Paul kwuru ebe a na a na-akpọ ya tiketi ịkwụsị ọ dị allowed na level of ije kwụsị ndị ọzọ from each other yes ha mere ya so mkpa ndị ọzọ kwa na-emezi so ndị mmadụ pụtara ha kwụsị na akwụsịghị ya mana ndị a na-eme enforce na-akwụsịkwa ndị mmadụ na-akwụsị ha from ịpụta andụ ihe na-eme ịfụsị na akwụsịghị taa mebie moto gị ọ naghị edozi akwanye ya so ihe a ha kwesịghị ime ka ha because ọnwụ na ha gbachite nkịtị enwee disconnect between ndị isi ha na ndị otu ha nọ n'ilo ọ ga-enyekwa ezigbo nsogbu maka ofu onye siela ọha ọ ga-erie mana ọha siela ofu onye amaghị ukwu ya ọgụgodo alụsị na-enye nsogbu o kwesịrị ịkata nsogbu egosi osisi eji wee bịa maka ana Igbo a na-emesi anyị ike and ndị mmadụ nwere sympathy towards IPOB mana ihe a na-emesi kịta na-agbakasị ndị mmadụ arụ maka ndị mmadụ pụta n'igwe etu ndị Igbo si eme ihe nwoke ebe ndị IPOB ya agbaji ole ha dị ama egwustandị iwe ndị mmadụ ya enwe oke Igbo Ekunye emegola IPOB ihe ọtụtụ mgbe eji Nnamdi Kanu anyị nwere World Press Conference n'Ọka kwuo ka ahapụ ya anyị nwa akọlụgokwa ka eji proscribe IPOB ka akwụsị ị na-egbu ha ma ekwuo eke patọndas emecha Igbo Ekunye kwuru maka ya so mana nke a ha na-emesi kịta adịwa mma a na-emesi ndị Igbo ike Igbo Ekunye na-egbu nke a ha na-eme kịta anyị eneghị ya anya were anya okenye nee ya anya fụ na ụzọ agara ya a na-akpụ isi maka na-eje mana anyị nchanọzi na-ata afụfụ ya kịta maka ndị Igbo ndị ọzọ nọ na-azụ ahịa na-enweta ego na-amịli ego Naijiria anyị nwa ekechi anyị aka kechichi onwe anyị ahụ so kedu uru onye ọgwụ ofu ihe ọzọ Igbo Ekunye ofu ihe ọzọ na-apụtakarị n'ọnụ ndị otu IPOB na ndị dịka isi okwu na bekee sympathizers ndị na-akwadokwa IPOB bụ na
a na-emegbu ndị Igbo. Ihe ọzọ a na-ekwukwa bụ na ọ bụghị aka eji eso ndị agbụrụ ọzọ na Naịjirịa ka eji eso ma ndị IPOB ma ndị Igbo. Ya bụ iwe ha. Ama m na-aghọta. Ya bụ na ọ bụ ihe mere ede ji wee mee gịnị bee mgbe sị ka m jụọ gị, IPOB nwekwara na ihe ndị ha kpọpụtagoro bụ ihe na-ewe ha. Kedu ka a ga-esi wee kwọwa agadi a ukwu ha ka ije a wee dị mfe? Ị na-anya ihe na-eme na Naịjirịa kịta, mba niile dị na Naịjirịa, South East na North East, West, North West, South West, South South, onye ka arụ nọdụ onwe ndị na-eme dị enjoy kịta, afụ dị ebe niile. Adị n'anya ịnọ na-ekwu maka ihe gọọmenti na-eme, a na-emesi ndị Igbo ike. Igbo ekwunye ekwukie mgbe eme appointment, lopsided appointment, ije na www.igboekwunye.org, again www.igboekwunye.org. Ihe afọ ihe ị na-emecha press release anyị kwucha maka ya. So mana ihe ndị mma n'ụwa ahụ, gịnị ka ị ga-emere onwe gị? A na-emesi gị ike ebe a ka ọ dị, ebe a ka ọ kwụsịrị. Maka inekwa anya na Naịjirịa kịta na ije skuulu ma etu ndị mmadụ si ebi, ịfụkwa na ndị Igbo na-anwụ oke onye kwere na na-emesi ndị Igbo ike. Anyị na-eje si n'okwute kpopụta ya mmiri, anyị na-agba mbọ ọ ihe eji mara anyị. So gịnị ka unu megoro onwe unu? Ikwu na gọọmenti na-emesi anyị ike na ike siri ike na na-enye anyị ọrụ, yes, all one part of it. Mana gịnị ka gụnwa megoro onwe gị? Gịnị na gọvanọ steeti gị, lokal gọọmenti chairman, a na-eji ego a na-esitudio gịnwa, gịnị ka ị megoro? Gịnị ka asosieshọn gị megoro? Ọ bụrụ na asosieshọn gị bụkwa ikekwa polisie onye nọ n'ala igborukwa mgbaja anyị na-atesikwa ike, ọ dị mma? So gịnị ka ị megoro? So Igbo ekwughị esigo from ịnọ na victim mentality, emerila na emebesi anyị ike, anyị wee gazie gaa haya. Kedu ihe anyị ga-emere onwe anyị? Anyị nọ na-ata ahụhụ, anyị ga-ahapụ ya ka ọ dị etu a? Gịnị ka anyị ga-eme? Etu a ka anyị esi eme. So echena gọọmenti ala mere gị ihe ekwesịghị ime. So gịnị ka ị ga-emere onwe gị? So IPOB, gịnị ka unu ga-emere ndị Igbo? Anyị pịa anyị ịtalị, anyị tie anyị ife, okwu na-etiga anyị ife, unu asịkwa anyị ebe n'akwa. Pese ka nje shọpụ ga-emebie moto, tilisie ihe ụmụ ajadu nwaanyị ji azụ ụmụ ha. Ọ dị mma? Kedu ihe anyị ga-emere ndị Igbo? Ebe a ka Igbo ekwunye nọkịta. Daalụ rinne. Ifeọma, ị chọrọ iwere ebe ahụ onye isi Igbo ekwunye onye isi Igbo ekwunye ekwu? Ị chere na ajụjụ a ka anyị kwesịrị na-ajụ kịta? Daalụ rinne, gaa n'ihu. Okay, so honestly, Okuchigbo kwuru ihe nọ m n'obi. Unu pịara anyị ihe, unu sịkwa ebere akwa. Ngwa anyị niile na-arịọzi ka unu nwee like a constructive analysis of Chideya sign or onye ọbụla kwesịrị sign. So you'll be sit at home every Monday. You people, the leadership, Gakwa, may analysis, because I believe that I don't know, I may be wrong, but I feel like a part of the leadership, how we can even have run a Southeast. So Hamawa passing the exact thing. So because no from different sources. The impact of this sit-at-home when the every day I got makana I email clear point. The impact has been felt, trust me, but because Kari negative also its substance or review on the whole sit-at-home thing. I have zero like sit-at-home, but because na as in no sorrow, way value, because kitas on a difficult on the age made the sit-at-home. I'm not saying that I not support to Ihane or but if the Waji case Nnamdi Kanu are directly affected by this sit-at-home. Give the point or Ebemu Wanaga Biko Kai Chikota Kono Mana.
Ndewo. karịrị onye ọbụla. Ndewo. Teknụzụ na-enye gị nsogbu nne. Anyị ga-abịaghachi n'ebe ị nọ mana o nwere ajụjụ dị ebe a. Pọl achọrọ ịchọrọ ịza ajụjụ a. Biko ka m tụpụrụ gị tupu anyị achịkọtara maka na anyị achịkọtara gị oge ewepụtara maka ifi teknụzụ gị na-enyeta obere nsogbu. Ị nwere ajụjụ na-abụ ugbu a mana o nwere nke m si gị na ị ga-aza anyị. Ama m ka chetara nke ahụ. M na-asị the first ajụjụ m si gị na gị chee ajụjụ mbụ nke m kwuburu nọ mbịaghachite ịza anyị. Ana m anụ ihe ị na-ekwu ọfụma. Anọkwa m ya o, ana m anụ ọfụma ihe ị na-ekwu. Nsi na ajụjụ nke mbụ nke ahụ m jụburu gị m si na mma abịaghachite bụ ị chere na sit-at-home a na orugo mgbe ị ga-eji wee kachapụ ya kpamkpam chọrọ ụzọ ọzọ IPOB ga-esi wee kwupụta ihe na-akpa ha? Eziokwu bụ na sit-at-home bụ nke a bụgoro nke m ga-asị na ọnya bụ the safest step of action IPOB nwere ike imenwu n'otu ọ dị kịta maka na icheke mgbe ile ya dị ọfụma ihe afụ mgbe na 2015 ihe gburu ndị IPOB karịrị 1000 ihe gbukere wee gbogote wee rute nke ụbọchị taata anyị nọ oruke 3000 ndị ejiri ji na-amaghị ebe ha nọ ka nkụ o wee bụrụ ọkwa ya gịnị mere ka a gaa ngagharị n'ụdị ekwesịrị n'anya gị nọpụta chukwu mgbe a na-eme ihe ahụ nke bezogbo ekele na ichukwu ndị dịka igbo ekunie katọrọ ụdị akparamagwa ndị ọchịchị na akparamagwa ndị ikuje mgbe agha ị na-anya ọfụma efu na ọsọ mmadụ nọ n'ụlọ aha bụ sọsọ ihe ahụ ihe nwere eme ọdịtụ mfe casualty adị ndị ihe mere adị mfe ndị agha ga-eme nka adị mfe ndị agha ga-eme ka ọzọ adị mfe mana ọ bụrụ na a sị na ka nke ọzọ ya emegharị ị ga-asị na ịga na sị ka ada ngagharị igwe ịga ha ngagharị igwe ndị ọchịchị obodo anyị ndị bụ ndị nchekwa kpọba egbe ha agbaba egbe ọkpụchira ndị mmadụ adịghị akpọpụ ha eburu ozu tu o wee bụrụ ya ada nke ọzọ dị ka ibi ekwetere na ife ada anyị nwaanyị ibe na-emekwu dịka ka e na-eme ihe ka o wee dị ụtọ maka na ndị Igbo si na ọ bụrụ na ji eji esi ọgwụ ahịa ife na-apụ ọ bụrụzie awaị in English translation when you try to a medicinal yarn once it's more than 2 slices it's now a delicacy it's no more for the purpose of medicinal yarn so the truth so nke bụ na ekwesịrị like otu o si wee kwu anọkwana ya mere ndị isi ndị IPOB ji wee ji aka ha wee abụ ha nechara anya wee hapụ dịka onye nke Igbo ekunyere onye Igbo ekunye si ka a ga-esi na anyị kpụrụ ndị IPOB dị nkwadobe inyere onye ọbụla onye ga-enyere aka ebe ndị ọchịchị amachigo ndị IPOB ha bụ ndị na-atụ mbọ ebe ha emeghe nta ha emeghị Igbo enweghị ebe ha mere so ebe ha ka nsogbu dị adịkwa ịkpa na achọwa isi ọchụ site jee n'ụzụ maka na ụzụ ụrụ nwa eji were gbuo ọchụ ọ bụrụ na mgbe a na-asị na mba mgbe a na-akagbu otu IPOB ndị na-eme hụzi ebe echiche na ụbọchị dị otu a ga-adị mgbe ọ ga-adịrị mkpa bụ na iji asị ụmụnna abịanụ biko sekwuchiche nke esichi otu a na-enyere na ya aka ka anyị mezie ihe otu a ka anyị mezie ihe otu a ihe ndị ga-abụcha ihe ndị ọchịchị anyị eleba ha anya mgbe ha na-eme na ọ na-afịazi ha ọ na-afịa onye ọbụla ọ na-afịa onye iro ọ na-afịa onye azụ arụ ọ bụ onye agha metere ihe ọ bụ onye agha bidoro ya isi bido n'isi obiro wee megasịra ọ bụrụ na uche nke m isi aga bido jide mmadụ bụrụ nsogbu ebe wee nwacha pọpọ na-eme ya ka ha wee nye ike nye aka wee soro wee mee gịnị ha ji esikwa na
anyị nọdụ ga-agba mbọ ekwukwe na redio ukwe ịtakwa onye ọdụ ndewo teknụzụ ga-adịghị mma nna biko a ga-adọbiri ebe ahụ biko ewe n'iwe o teknụzụ ga-adịghị mma ndị mmadụ anaghị anụcha ihe ị na-ekwu o nwere ajụjụ m karịa ịjụ gị mana teknụzụ ga-adịghị mma anyị ga-achịkọtawa kedu na ebe anyị ga-esi ebe a jewe dịka ndị bekee ga-ekwu the way forward kedu ka ihe ga-esi wee dị mma na be anyị ugbu a maka na udo adịrọ ma elu ma na kịta anyị nọ na-akpa nkata anyị na-akpa udo adịghị n'ala Igbo ụjọ ji ọtụtụ mmadụ ama m na ụlọ ya na-asị kedu ebe okwu ụjọ asị apụta enwego ọtụtụ ndị mmadụ na-ekwu na ha agaghị na-ejezi ụlọ ụbọchị Mọnde ma ọ bụrụ na ha chọrọ ịzụ ahịa na ha ga na-eje kedu na ebe anyị si ebe ya eje kedu ihe anyị ga-eme ama m na anyị ekwugo IPOB ekwugo ihe enwere ike ime egbe eku na-ekwugo nke ha na tịnkọm oge ka bido n'ife ọma kedu ka ala Igbo ga-esi wee burukwa ebe ahụ ga-abịa ịnọdụ ṅụọ mmiri tọgbọ ike daalụ gaa n'ihu Okay, Chidimma. Sorry, Chidimma. Okay. So my problem, at least came from my Dalu. So here I'm Cherry Kubuna. I have to go not to Digo because it only calls for dialogue, in my constructive dialogue. Onye kwuo eboji ya, onye nke ọzọ kwuo, achịkọta aka ọnụ marazie making points ka ọ dịrị onye ọbụla mma. Ọ ihe m chọrọ ikwu biko nụ. Because ndị mpa anyị ma ndị mma anyị ma ụmụaka anyị onye ọbụla dị affected one way or the other and ọ bụrụzi the target wefa ka e review ihe kwesịrị ka e review then mee ka onye ọbụla dịkwanụ happy at the end of the day. Ọ ihe m chọrọ ikwu. Thank you. Ndewo Igbo okenye okwu ikpeazụ kedu ka Naijiria ga-esi wee ala Igbo ndo unu mana asị na etiketa aka n'obi igosi ndị mmụọ ebe ndụ dị iwepụ ihe gbasara agụmakwụkwọ wepụ ihe gbasara ịzụ afịa mgbe agwụgwọ so ihe na-eme n'ala Igbo a kịta bụ ihe dị very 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 serious mana etu nzukọ kịta asịgo m na ndị onye ọna anyụkọ mmamịrị ọnụ ọkụ so ndị akọ ọbụ eme ka ha ya eme ndị na-achị achị emekwa ndị ọna Igbo ebinye emekwu ndị be anyị emekwu because anyị ncha nwa ala Igbo anyị ncha ya ejikọta aka ọnụ mee ka nne lụrụ ala ofe lụrụ ala zuola anyị so maka na ụkpanụ okwu ntichiri ihe anyị eme bụ na ndị Igbo ewolu ihe eji wee mara anyị maka mmadụ ada agụwa anyị anyị eme ị na-anya na elekshọn niile eme general elekshọn anyị maka isi votu egwu adọrọ ndị mmadụ mee a sị na egwu ada atụ afọ okporo ụzọ and still anyị ma hapụ ịgba tibe afọ so onye ọbụla biko Mọnde anyị kpọbasịgo na ha ka si dị Mọnde onye ọbụla pụta mmadụ ncha pụta then onye ka anyị akụwa motie ma kwụsị akwabilicha afịa onye ọbụla jee n'ọkpọkọ afịa ụlọ maka onye ji onwe na onye nọ n'ala ji onwe ya anyị kwesịrị ike itinye aka ga-akwa n'iru dasi ga iwepụ afịa wepụ akwụkwọ onwezighị ọzọ anyị ji na anyị egosigo ndị ile anyị ihe dịka anyị ime ike ibido ihe akwụsị nwunye so kịta ndị ọbụla anyị nwere vigilante n'ala Igbo anyị nwere ndị na-eche nche so onye ọbụla pụta ụmụ akwụkwọ biko Mọnde jere na akwụkwọ mmadụ nchapụta mmadụ ole ka anyị akwụsị anwụ na-agbara ụzọ Owerri mgba pụta echi anyị kwesịrị ka iwerukwa n'ikpe anyị na-ekwu ihe eji mara anyị mana anyị kwesịrị ka aka anyị niile chịkọta ọnụ ka anyị wee gaa n'ihu and Igbo ekunye dị nkwadobe daalụ rinne Paul Achala be anyị otu ihe si wee kwụrụ dịka onye ọbụla chi uche n'aka nke bụ eziokwu bụ na ịga n'ihu bụ ndị be anyị si ịga n'ihu bụ ndụ ịnaghachi azụ kwa ọnwụ dịka ndị kwugoro si wee kwu ihe ka
m abụ anyị nwee ijikọta ọnụ ụmụ anyị eziokwu maka na atọ m ụtọ si wepụ aghụghọ ọ bụrụ anyị na-asị anyị ụmụnna bịa na ijikwa n'azụ na-elesi ndị Fulani ala anyị maọbụ ike ndị dị aka ha na ụdị na-elu gọvanọ maọbụ ụdị na-ekwu sinetọ atọ m ụtọ si wepụ aghụghọ ọ bụ na ewepụ aghụghọ ndị anyị ga-akwado ijikọ ọbụla dị mma na dị mana si mgbe gịnị si wepụ aghụghọ ahụ ndị agbọghọ ga-akwado ihe ọbụla ha na-eme na dị obodo mma mana nke bụ eziokwu na si wepụ ahụ ebe a ka m mpịachiri okwu Dalri nne anyị bụ ezigbo ekele ebunye unu niile bido na Chido Ụzọkwelu bụ onye isi Igbo Ekunie na otu na-ahụ maka ọdịmma na ọganihu ndị Igbo. Anyị na-ekenekwa nwanne anyị nwoke Paul Achala bụ ọkaiwu ma bụrụkwa onye otu IPOB otu isi wee sonyere anyị n'ehihie ka anyị nwee mkparịta ụka ma bụrụkwazie nnukwu ekele na-ebunye ada anyị bụ Chidimma Ibemere bụ onye isi Chidimma Ibemere Foundation na-ahụ maka mwulite ikike dịara onye a na-asị ya gaziere unu nke ọma. Anyị na-ekenekwa gị nwa sonyere anyị na mkparịta ụka anyị wetara unu taa gbasara atụmatụ sit-at-home na mkpata niile na ya bụ atụmatụ na etu a ga-esi wee mee